Onye ọ na-abịa bịa nwa ihe ọma Chukwu mere. Otu a ka ọ dị. Ee, ka ife na Chineke ka o mee dịka ị gbara ahụ n'ụbọchị tata. Ka ihe nna ya Chukwu ka onye bụ ogologo ndụ na-adịzi n'ọdụ isi a. Otu a ka ọ dị. Ee, asị m na ọzọ anyị chiri na echi ya. Ise. Ee, ma ndị isi ọgbọ otu ihe kwuru ikpeta lai. Ụbọchị tụrụ na temple abụ ebe ịma atụ, ebe nwere onwe na ebe mgbuge n'imikite ndị mmadụ. Ọ ihe ọ. Asị m na ndị na-ebịara mmemme a, ha ga-eji na ga-aka nke ha ga-aka mma. Ise. Ee, ndị ọ na-agwa gị ichi ọzọ a, ka ndụmọdụ ị na-enye ha? Ee, ndụmọdụ na-enye ha bụ na ndị Igbo, ha na-atawa n'ọdịnala bụ ụzọ ndụ. Ọzọ bụ nnukwu prestige title ka ọ bụ. Ụmụ anaghị asọ ụzọ ọdịnala. Bịa chi ọzọ na ọzọ bụ onye eji aka nka. Jee nsọ na-asọ nsọ ọdịnala maka ndụ. Daalụ. Ọ ihe ọ. Ee, ndị si ebe tara aka ebe mmemme a, ka ife na n'isi ya dịka ha na-ana. Onye isi ahụ na mgbe ha ga-ana okporo ụzọ bụ obere isi. Ee, ndị sịrị ha jee ka ọma ya asịkwa ha nnọọ. Ọ ihe ọ. N'ọhịa ọma ka ndị ndị ọ ga-eme. Sị ndị mmadụ atọwa nke ọdịnala. Ọdịnala nwere emume ihe ọbụla ị na-ayọ. Ndị ga na-ezigbo obi uche na ụbọchị a. Onye ahụ nwere ụzọ. Otu a ka ọ dị. Anyị kene gị. Chetakwala ya afọ otu ya ọzọ. Na eze ala Ugochi tubelu na Oraifite. Ugochi tubelu na Oraifite. Onye isi nchụaja Ugochi tubelu na temple. Ndegwu. Anyị kene gị. Ya gazie.